na-ejebu ahịa mgbe ahụ ihe na-eji eje ahịa bụ ihe niile m ma azụ nsi Kotonu jee Lagos jee zụọ ahịa ihe niile m na-azụ mmekọ ya na traveling bag wee nata ihe niile m ma azụ mmekọ ya na traveling ya ma moto a na-akpọ Molue maka ndị ochie ma moto a na-akpọ Molue na Lagos. Traveling bag a bụ nya bụ kọntena m na-atụ mgbe ahụ nkoye na mba ma Molue emegido ọ na-ebu osi na ruo na m na-egozi o nwere akpa na-adụ ka akpa 50 kg rice na-azụ ihe na-eju ya nsi na ya na-azụzi nke na-eju ịbụọ ekechie ya ọnụ mma ebukwa ha na-abụ etu a na-ama Molue emegido nya ruo na ọ bụzi ihe ahịa eji wee ma Molue wee bido chataba moto chataba 504 a na-ebu ngwaahịa na boot emegido ngwaahịa ma karịa nke boot 504 elodo na boot elodo n'ime moto. Afa m bụ Ebuka Onunkwo, Chairman CEO Seahorse Lubricants Industries Limited, odozi obodo ihe mbọsị, eze ndị Igbo na Benin Republic, ife ihe mbọsị, Ugwumba ihe mbọsị. Dịka m si kwuo, abụ m onye ihe mbọsị, abụkwanụ m an industrialist, mana mbido ndụ m abụchaghị mmanụ aṅụ abụchara ha ọtọchaghị ka mmanụ aṅụ maka na esi m na ezinụlọ kpara ogbenye hinne, mana n'agbanyeghị ogbenye aha ịkpara emegha m ka nwee ume nkolopụ na ndụ ewee m gụọ akwụkwọ gụchaa akwụkwọ ahụ m gụkwara ọdụha mfe ịkwụ ụgwọ akwụkwọ adịha mfe ọ dụrụ ha nne na nna m mfe mana chichigido nke opụta isi na ya wee jee gbaa bọyị agbara m bọyị gbachaa bọyị gbachakwanụ bọyị ahụ ego m eji bido ahịa adịha nnakọtasịa ndị mụ na ha nọ na shed or shop nnakọtasịa ha ụmụ nkọrọngwa moto wee jee na obodo a na-akpọ Kotonu wee jee bido ahịa. O nwere nwoke mụ na ya na ọdụ ka ya azụkọrọ ọnụ maka nwoke ahụ bụ onye kọstọm n'obodo ahụ mana o nwere shop ebe o mepere a na-ere pass mana nyanwa amaghị anya pass moto o tinye mmadụ ndị o tiri amakwughị anya mụnwa ebe ọ bụ na m gbara odibo na nya bụ ihe mara anya ya ọ kpọrọzie mụ na ya emekọ ọnụ zụbazie. O nwere mgbe anyị zụlitere nyanwa asị na anyị achọghị ha ịzụnụ mụ nye ya ego oke nke ya agbakọ m ego oke nke ya nye ya etu a ka m si zụbazie. Mgbe a na-ekwu ihe a ana m alahụ n'ime chọpụ ha n'ime ka m na-alahụ n'ime ka ọkwa na aka odo na stovu m ji esi nri n'ime ofu obere shọpụ ahụ wee megide lahụgide ebe a megido mana ahụ echetara m na mgbe m nọ n'ime ebe a ekwere m Chineke nkwasị ya na o mee m ka m bụrụ ọgaranya na m eji ego m wee mee ka udo wee do ebe ọbụla m nọ ọbụna vileji m ọbụna obodo m ọbụna lokal gọọmenti ebe ọbụla in the world na m eji ya wee mee udo. Ana m mgbe m na-ejebu ahịa mgbe ahụ ihe m na-eji eje ahịa bụ ihe niile m ma azụ nsi Kotonu jee Lagos jee zụọ ahịa ihe niile m na-azụ mmekọ ya na traveling bag wee nata ihe niile m ma azụ
na-eko ya na nko ya mma moto a na-akpọ Molue maka ndị ochie ma moto a na-akpọ Molue na Lagos. Traveling bag a bụ nya bụ kọntena na-atụ mgbe ahụ nkoye na mba ma Molue emegide ọ na-ebu osi na ruo na na-egozi o nwere akpa na-adọ ka akpa 50 kg rice na-azụ ihe na-eju ya nsi na ya na-azụzi nke na-eju ịbụọ ekechie ya ọnụ mma ebukwa ha na-abụ etu a na-ama Molue emegide nya ruo na ọ bụzi ihe ahịa eji ma Molue wee bido chataba moto chataba 504 a na-ebu ngwaahịa na boot emegide ngwaahịa ma karịa nke boot 504 elodo na boot elodo n'ime moto dịka ka esi megide ọ karịa ahịa 504 abaa na pick-up nzụba ahịa pick-up ofu pick-up zụgide ahịa ofu pick-up ọzụba ọ bụrụ pick-up ịbụọ etu a ka nsi megide ọ karịzie ihe pick-up o nweziri moto trọk nnukwu trọk ndị Kotonu na-abịa eburu bịa Lagos eloduo ndị ọbụla nwere ahịa eloduo na ya ebute ha Kotonu onye ọbụla eje gbara nke ya a na-akpọ ya aki ya na-akpọ that system bụ aki anyị na-eme ya nsi etu a na-ebu ebugidere m ruo na 2003 mgbe ahụ o nwere moto na-ewu Jeep na-ewu a na-akpọ Mercedes ML ọ na-ewu ịmago ndị otu ahịa onye imebe ihe egobeghị ịma na imebeghị ọfụma nkwadocha ka ngo ya mgbe ndị ya eji ịchọrọ nya na wọf ebe a na-ere moto achọcha ya sị hey na-afụ na ya akpọbazie m fon mana bifo akpọbazie m fon a ofu mmụọ asị m moto a na-ego kedu uru ọ ya abara na biznes o nwere ego ọ ya amụtara m ọkwa ibe m na-atụsi mmanụ a na-elesi na-eji egolosi na Lagos na-egolosi ọkwa ibe m na-atụ ya gịnị kpatara m ahịa ejiri ego a chọọ ka m esi nweta kọntaktị ka m so tụba mmanụ atụbada n'igwe moto etu a ka nsi wee sị mba ọ bụrụ ọgwụ n'ole ndị na-akpọzi nna ha afụ na moto nsị a na m achọzi igwe moto were ego a chọba kọntaktị chọta kọntaktị n'obodo oyibo njebe obodo oyibo jee go tụọ 2 kọntena izizi na obodo oyibo mmanụ ịbụọ 2 containers ntụọ ya ịbụọ na 2003 ebe Ọktoba Nọvemba ka m finishiri ya dị ọnata na 2004 beginning etu a ka m si wee bido ịtụ mmanụ izizi tụbazie mmanụ ahụ atụgidere nya ọ na-ebu osi na kọntena na ruo ịnọ ruo ise ruo 20 ofu ntụ na-enye Chineke otito etu a ka m si wee tụgide ya nnọkọtakwa ofu kọmpani akpọ m from Turkey si m na ọkwa m bụ maka na Kotonu business name m bụ Ebuka International ọkwa m bụ ede etu a na-asị na nna atụ mmanụ na nna eme ọfụma na m bụ ezigbo mmadụ na m anaghị eri ego mmadụ ka nka nsị anọ m eweghasị na o nwere mmanụ ha nwere etu a ka m si wee bidokwa with them wee tụba mmanụ from Turkey etu a ka Seahorse si wee bata Nigeria tụba ya tụgidozie nya bịazie mepee na Nigeria ọ na-ebu azụgidere nya ruo nke na ha anaghị arụpụta ozi one na-achọ in a month o wee ruo in 2015 m wee jụọ ha sị ha kedu ihe kpatara na unu anaghị arụ ịmụ one nchọrọ n'ọnwa ewasị nnọọ ego na ọ bụ na nye ha ego ka ha atụọ ship load of raw material na ha ada arụ ime one nchọrọ Seahorse abịakwana n'ọzọ ma
Seahorse bụ oyoyo. Abịa na mmanụ ụgbọala nakwa ATF enwere nnukwu mmanwụ ya na oti mkpu. Seahorse bụ mmanụ ahụ na-eme ka ụgbọala, ọgbatumtum, igwe na-enye ọkụ nakwa injin ndị ọzọ kwa oyoyo. Zụta mmanụ Seahorse tata ka ị mara na enwere ihe dị iche na Capital B na ụkwụ nama.